onwe ihe dị ka ọgwụ a ga-agwọrọ gị ka i wee nwee ego ma ọ bụrụ na ị gbahụ mbọ. Igbo mụrụ nze m ọzọ na-egekwenụ m ntị. Nwa dibịa ọbụla si nwa mmadụ ya jee ree ana ị na-amaghị ka ana si wee dị, ya ree ya ka o weta ego ya ka o wee rọrọ ya ọrụ. Chineke ga-abụ dibịa ahụ ọnụ forever and ever. Ọ gaghị apụta n'ihe isi ike. Ogologo ụzọ Chineke ekere ndị ji ọkpa na-aga. Ị nwere ike ịgwa mmadụ onye gara n'ụzọ ahụ ofu mbọsị? Ka m kwuo n'eziokwu, every day anyị na-awagharị, anyị waraga nke pastọ, anyị waraga nke pastores, anyị waraga nke ndị dibịa, agwọta nke agwọta nke mgbe dị tin ga-ebido ịnụso gị ọgụ. Chineke nna, mgbe ọ ga-ebido ịnụso gị ọgụ, ọkwa ihuru ọgwụ a agwọ na-eke, agwọ n'orie, gwọọ n'afọ, gwọọ na nkwụ. Mgbe ọ ga-ebido ịnụso gị ọgụ, ị nwee dị ike ya dị echeta dị n'ọgwụ ịgwọtara agwọta. Ị gaghị echeta n'ọgwụ ịgwọtara agwọta. Ịma na ọnụ gị abụ ọgwụ. Ọnụ gị bụ ọgwụ. Ma ọ bụrụ na ịkwụwa aka gị ọtọ na-ekwu eziokwu, ọnụ gị bụ ọgwụ. O nwere ụfọdụ si na ihe ha kpatara na ndụ ha na ha ji ya wee gwụọ ọgwụ. Ebee ka ha nọ tata? Ha gara gịnị? Bankrupt. Ọkwa ihe bekee ịsụrụ amakwa m ede aha. Oke ọgwụ ajọka. Oke ọgwụ. Ọ sị gị na ya ga. O nwere echiche m chọrọ ka ụnụ na-eche. Nke kacha na-ewute m bụ asị gị na-aga gwọrọ gị ihe ga-eme ka ịkpata ego. Ị gawa. Ọ gwọsa ndụ gị na ndụ gị n'iwi. A na-agwọrọ mmadụ ka ọ kpata ego. The only thing mmadụ nwere ike isi gị na ya ga-eme onye ego anya, ọ bụrụ na onye awụ onye ụchụ na-eso, maka na enwere okodo mmụọ na okodo mmadụ, nwee ụchụ mmadụ na ụchụ mmụọ. O nwere onye eso onye ahụ kwadoro ya ihe, o jee saa ahụ, inye ya ihe ọ ga-eyuzu ka ihe ndị a pụọ, ka o wee bịa kwupụta ọrụ ebube Chineke n'ime ndụ ya, n'ime gị. Ọ bụghị bịa egwu ya na gị ga-agwọrọ ya ihe ga-eme ka o nwee ego. Gịnị mere na ịgwọrọ ya nwa gị ma ọ gwọrọ ya onwe gị? Ọ gwọrọ ya nne gị na nna gị na ụmụnne gị. Beta ịchọ gị na-agwọrọ onye ọzọ ihe ọ ga-eji nwee ego. O nweghị ihe dị ka ọgwụ a ga-agwọrọ gị ka i wee nwee ego ma ọ bụrụ na ị gbahụ mbọ. Igbo mụrụ nze m ọzọ na-egekwenụ m ntị. Ịlaiki alaiki ama ịlaiki, nweghị m ji mmadụ ịlaiki mkpọrọ. Mana aga m akwụ n'eziokwu ati mbọsị nke ikpeazụ na ndụ m. Ịtụdogodu m egbe echi, a sị na m ga na-ekwu eziokwu. Nwe ihe ga-eme ka m kwụsị ikwu eziokwu. Onwe nke ndị mma ya. Adị m mma ego ka ọ mma ka m mara. Kedu ihe m pastara n'elu ụwa? Kedu ihe m ga-eji wee sị ọkwụ na m na-adị ghara na-agagharị? Ka ihe ọzọ, akwa ka m ga-eyikwe n'ahụ ka akwa m yi kịta, maka na-eyi m akwa mmụọ n'ahụ wee na-agagharị. Elaikere m elaiki ma chọọ m ịma, mana ọ bụrụ m eziokwu, aga m na-ekwu eziokwu dị n'ọdịnala ruo na nka. Ihe ndị a niile gidigidi onwe ebe mụ na gị ji gidigidi aga. Mgbe ị meziri ihe Chineke gị wee gozie gị, ọ gwazie gị n'ọgwụ ahụ ọ gwọrọ gị bụ ihe mere na iji aga n'ihu. Chineke ji ọsọ chọọ ka o mee gịnị? Mmụọ nọ n'ụwa gị na mmụọ chi gị bụ ihe mere iji wee bụrụ mmadụ Chukwu kere eke, sị ka ya kpapa egodu gị ka ọ mara ụdịrị okwu ị ga-ekwu. Mgbe ahụzi ma mmụọ bụ nwa dibịa gwọrọ gị ihe m sị gị na ihe iji eme ihe na ị ga-enye m nke m, ihe enye m ya, inyeghị m ya ntreti na ya gị. Ọ gwazie gị mgbe a na ya ga-edewe gị n'ihu ọrụ ya ga-ewere pikchọ gị dewe n'ihu ọrụ wee were ọrụ gị ọrụ. Mgbe anyị ma na onwe ndị dị wiked n'ụwa ọrụ ka gị. Gịnị bụ okwu m ata? Ọdịnala asịghị gị mewe ihe ndị dị ona.
ihe ọdịnala asị gị bụ nwatakịrị bịa na be gị kuwekene nwata tukwuwe ya na dụwakene nwata ahụ ọdụ, dụwe ya ọdụ, kwawe ya okwu ndụmọdụ, mee ya ka ọ ghọta na ebe ahụ echiche ya na-aga na ndụ adịghị ya chaa. Mee ya ka ọ ghọta na mgbe o jere gbawa mbọ gbasiwe mbọ ike n'ihe ọbụla bụ ihe ọ ga-emenwu na ndụ a, na ọ ga-eme mma. Maka na akara aka o bupụta ụwa abụghị akara aka ọjọọ, mana ozi mmadụ na-akpọchu mmadụ. Were kene ugegbe ime mmụọ nyoo ya, yi ya akwa site n'ike nke Chukwu kere ya anụ n'elu ụwa, maka na ọ bụ mmụ kere onwe mana aga amazụ ụwa azọ. Hiwegodi ya akwa. Gịnị bụ iyiwu ya akwa? Okwu ndụmọdụ, ịkasi ya obi, inye ya okwu ike, si ya ga-agba mbọ gbachie mbọ ike n'ihe ahụ otu kwu na-asị na enyi ya nwoke enwetaghị ya, nọ maka na enyi ya nwoke gbara nnukwute mbọ mere o ji nweta ya, ya ji gba mbọ na ọ ga-enweta ya. Ọ bụghị igwu ya si ya na nwa one plot ahụ o gotere na onwekwe ihe a ga-eme, ya jee ree ya, ọ irezie ya nwere ya arụ ọrụ gị ọrụ. Nwa dibịa ọbụla si nwa mmadụ ya jee ree ana, ị na-amaghị ka ana si wee dị, ya ree ya ka o weta ego ya ka o wee rụọrọ ya ọrụ. Chineke ga-abụ dibịa ahụ ọnụ forever and ever. Ọ gaghị apụta n'ihe isi ike. Gịnị bụ okwu m taa? O nwere one lady livuru meseji na-asị nwanne ya ga-ere ofu a na-afọrọ ọnụ ka o weta ka e wee rụọrọ ya, na-arụchagharị ọrụ ihe niile tiburu ego asụọ. Wee kọọ ya ọnụ, akọrọ m ya ọnụ, ma ha asị abara m ya mba kọọ ya ọnụ, si a na iwu onye iberibe. Ị na-aga ka ị gara na were ego jee nye ya shee nke ya, denu ka o sukọnọta ụmụ mgbọrọgwụ na mkpọ akwọ pai gị, si gị para jee dọwa. Isi anọ mgba ka ihe isi ike ga-eme gịnị? Ihe isi ike ga-eyi ya akwa ojii n'ahụ. Ọma na-eji ha akwa ojii ahụ ụzọ na akwa ojii wa akwa kpuru isi. Oje njekwa ọkpọmụ ọsị mma mmiri enwe iro na ya bakwara jee chewe echiche na ya agagharịkwa n'ebe dị iche iche na onwe bụ onye gwara ya ihe isi ihe mpụtara ịnọ na-agwa unu eziokwu. Onye ga-eme ka ọka ego ka ị ga-enye m, biko enyena m ego, erijuo m afọ adachie m ụzọ, Igbo mụrụ nze nwa ọzọ enyekwene m ya, chọọ m ya, gaa were ihe ị ga-enye m gaa nye nwa ogbenye. Ihu ebe ọbụla nwa ogbenye nọ n'elu ụwa tata, eji m aha Chukwu okike abịa ma na-ayọ gị, were ya gaa nye nwa ogbenye ka ị na-enye si na mmiri enwe iro ka ị nyere ya. Imere m ihe dị n'ahịa, imechagoro m ihe m chọọ na ndụ m. I need him anything from anybody. O wee jee njekwa wee bịakwute m wee sị m, betụ gịnị ka ya ga-emekwen? Na asị na ọ bụ na ore ha na ihe ahụ nji ya nụ na ọ ga-ejide ya, wee shia ya gawa n'ụzọ. N'ụzọ ọ ga-aga ikpoto aja wu ofu ụzọ nwoke na nwaanyị na-aga. Wee jụọ ya ajụ si ya na o nwere ajụ m chọrọ ịjụ gị. Ọ bụrụ na ịzata m ajụjụ a, na m ga-adachi gị 100,000, na m ga-atransfa ya kịta kịta. Mana ọ bụrụ na ịzataghị m ya, ị ma na ọ gị iji m ụgwọ n'ebe ụmụ ogbenye nọ. Ọ sị m jụọ ya. M wee sị ya, ogologo ụzọ Chineke ekere ndị ji ọkpa na-aga, ị nwere ike ịgwa mmadụ onye gara n'ụzọ ahụ ofu mbọsị? Wechewe ọ sị na nwere ike ọ bụrụ ihe dị ka mmadụ 10 ọ mmadụ 50, onye aka o si kwuo ya. Nwee sị ya nọ ya bụ iberibe ahụ ị na-ada eji na-achọ ịnatụ gị ego. Na nwoke na nwaanyị Chukwu okike abịa ma kere onye o si kee mụ, onwe onye ga-agụta mmadụ onye gara n'ụzọ ọnụ ede, inweghị ike ya, ihe sọrọ gị bụrụ ị gaghị agụta ya ọnụ. Ngwa gawazie n'ụzọ aja ekpote aja. Ọ bụrụ na ikpote aja na ruo, kata akwụkwọ ogirishi na be nna gị, ogirishi anọ na be nna gị, jee chọọ ebe ị ga-akata ya. Ịkata ya, chọọ ofu ihu n'elu, budo ofu ihu n'ala, metụ aja ahụ ị chetara n'ụzọ wee ya, si na nke a na m chọọ ka ịgwa m eziokwu. Nke a ọ bụrụ na asị ka ihe a bụ, biko gwa m eziokwu. Ọ bụrụ na eziokwu ka ihe a bụ,
unu na-abụ unu chenume unu mee gịnị unu chi ihu n'elu o wee jeje kpata akwụ ogirishi anọzikwa m ya mana ihe o mechaghị ya wee gwazie m o wee meta aja n'ụzọ gazie n'ụzọ jee chịta aja wee bịa mee ihe ahụ m si ya mee wee chinie ya enu budu ya n'aka aka nri na aka ekpe bucha ihe niile o kwuru wee fụọ aja afọ nke ọzọ penie ya enu akwụ ogirishi wee gwa ya si ya na ore ana nke ya agwụgo na onwe ya nete na ọ ga-akpata na ọ ga-abụ gịnị ufu o wee livoro m meseji ọsị mma mmiri enwe iro na-ebu mmụọ si ya na onwe mmụọ mbụ mmadụ Chineke ekere eke ka o si kee gị ka mbụ kama nọ iberibe ka m ga-asị gị na ndị n'elu ụwa na mmụọ adara m iberibe nke m adara m iberibe onweghị iberibe m enweghị onweghị ọma m ka m ga-esi kwuo iberibe m onwe onye iberibe nke ya ka nke m mmụọ awụ eze ndị iberibe n'ụwa niile wee sị ya gịnị ka akwụ ogirishi kwuru ọ sị m na akwụ ogirishi kpudoro ihu na ana ha na-abụ kpudoro ihu na ana nsị ya gịnị ka ọ na-agwakwanụ gị ọ sị m na ọ sị mba wee sị ya oke ị hụrụ ka isi mara ma ire ana ahụ ma ị ga-arụchara gị ihe a ma ị ga-akpata ike ahụ asị gị ego ahụ asị gị ga-asụ aka ọ gwara ya na ego ga-asụ n'ihu sụọ na-asụ ya ree ana ego ole ka ebiluru ya 2.5 million ka a ga-eji rụọrụ ya ọrụ ọ na-achọzi ịga ere ana o regide gị ana ofu awụ ihe fọrọ ọnụ mmụọ bụ na ore ha ana ahụ ruo today Chukwuoka abịa ma ekelekwere gị merenu ndị Igbo ji kwuo okwu sị na ọ na-aba na-agbara ofe ka afa ofe ka na-agba uche ndị gbara afa anakwa ana ọ very few ka makịta wute eziokwu na-enyeghị oge so anything to in return ndị na-ekwu eziokwu ebuzighị ibu n'afa ha na ụfọdụ n'ime anyị na-ewere confusion ti na ndụ mmadụ ị na-agbagharị uti gị na-agbagharị ọjọọ ijunugo mmiri ese ị mana a na-ajụ mmiri ese